Ụnụ ndị be anyị, daalụnụ. Anyị na-enweta ọtụtụ ajụjụ a na-ajụ, na-asị, biko, onye na-etiwere slate, ọ ga-abịanwu mba United Kingdom? Onye gụ sọ primary, ọ ga-abịanwu? Ee, ọ ga-abịanwu mba United Kingdom bịa lụọ ọrụ, ma ọ bụrụ na inene IELTS, inene IELTS pass anya. Ọ ebe ahụ ka ọ kpọ, ebe ahụ bụ nke ka njọ. Ịpass nwa onye, ị ga-abịanwu mba United Kingdom na work visa a na-ewu. Ị ga-abịanwu ya, o nwere ihe ga-eme na ịma mbịanwu ya. Ịpasskwara IELTS, care training bụzi ofe nkupu. Care training bụzi gịnị? Ofe nkupu. Ya bụ, ụjọ atụna gị, jee nene IELTS. Kedu ihe bụ IELTS? IELTS. Kedu ihe ọ pụta? International English Language Testing System, International English Language Testing System. Inene enye, pass anya. Ọkwa ifuru care training bụ ofe nkupu. Onwezi ihe bụ care training, iwetezi enye police record. Ọ bụ ije police station, ị na-anya, o nwere ihe ime, ị commitiri crime, record gị dị mma. Ọrụ idelie, normally ị kwesịrị idelie na nkịtị, mana ị ga-enye nufe ego ije mee tuberculosis test. Ọ bụrụ ya ọnyanụ, o nwere ihe dị na ya. Ịchọbazie ọrụ online, ọ bụzi na ịfụrụ ọrụ online, ịchọbazie ndị employer ga-enye gị inyefe ego. Ọ bụrụ ya, ndị be anyị, ọ bụkwa ya ihe a dokwere anya, mana ọ na-agbagwoju ndị be anyị anya. Amara m ihe o ji agbagwoju ndị be anyị anya. Ọ gbagwojuru anya. Ọzọkwa bụ ndị nọọsụ. Ndị nọọsụ, ọ bụrụ na ịgụcha nọọsụ wee gụọ BSc, nya tinyelie nya bụ degree, ị maa na ị ga-abịanwu n'efu. Ọkwa ifu ndị nọọsụ fa bụ n'efu. Ọkwa ifuru email eji etinyelu ọlụ, eji m ya mma enyenwu unu ya n'efu. Mma enyenwu gị link nya email, mana a sị na ị ga-adị between 20 to 40. Link nke nji, amara m ma nke ndị ọzọ o nwere ike onwe ndị ọzọ ada asọ eji. Ọkwa ndị nọọsụ ka m na-agwa, maka ndị ọzọ emesi kee maka fa ịjụ ajụjụ nke gị nza. Ọ bụ ajụjụ m nweta ka m na-aza. Ya bụ, ọ bụrụ na iji BSc, ị bụkwa nọọsụ wee nwekwa degree, ya bụ ịgabago. Onwezi ihe ọzọ ị na-achọ ọsọsọ ije detezi ee akwụkwọ n'ụlọ akwụkwọ gị, ya bụ letter n'ụlọ akwụkwọ gị. Ọzọkwa bụ ka ihe ọzọ ị ga-eje dete, ị ga-emekwe NARIC conversion. Ọ na-elikwa ego, ọ na-elukwe 200,000 iji convert ya. Ị ga-eme NARIC conversion, ị ga-edete letter from your school. Ma ị bụrụ nọọsụ, ị bịa lụba nọọsụ gị, ọ bụzie na ị mere degree, ị maa na ị ga-eje nene ya bụ IELTS. Inene anya, i wee join anya na nọọsụ gị, wee jee tinyebe akwụkwọ ebe ndị nọọsụ na-etinye ọrụ. Itinyebe online na LinkedIn, na Stack Overflow, na Indeed, itinyebe ọrụ na ya, a ga-ewelili gị. Ịdị busy na-eme ya, a ga-ewe gị. Ọ bụrụ na ị dịrọ busy na-eme ya, na ị na-achọ nke ya ga-enye gị n'aka, ya bụ employer a ga-akpọtala gị, kpọnye gị ka onye gị ọrụ ahụ, ị maa na ị ga-akwụ ụgwọ. Ị ga-akwụkwọ ụgwọ o, ị ga-akwụ ezigbo ụgwọ. So ọ ka mma na ije chọba ya online, ịchọta ya ebe ahụ. Ọ kaala gị mma, ọ kaala gị ezigbote mma. Mana ị na-achọ na-achọ si ka achọkwụyalụ gị, a ga-achọtakwalụ gị, mana ọ ga-efu gị ego. Ndị be anyị, unu kwesịrị ịghọta ihe n'ofu nghọta. Ịchọ ọlụ nọọsụ gị, chọọ ọlụ nọọsụ gị, ịchọtara, ije chọọ care certificate mee. Imechie nye, iwelie bịaba as carer, iwelie bịalute as carer. Ịlụọ carer nlụ na abụ, o nwere ike ịlụọ ya 2 years ma ọ 3 ma ọ 5, ichenjiene nọọsụ gị, ichenjikwa onye ahụ ka ọ dịkwa. Ihe ndị niile ịchọ, ihe ịgụrụ ịchọtara, iweli carer bịa, iweli carer bịa, ịlụọ ya obele, ị ga-alụzukwa ya ihe lụrụ ofu arọ ma ọnwa, ichenjizie nọọ ka ị bịaba abịa. Ọnya bụ nsogbu. Ngwanụ, ka emesịa nụ.